Papa ụwa niile n'usoro nke ụka Katọlịk bụ Pope Francis ahapụla ụwa n'ụbọchị Ista Mọnde. Papa ụwa niile bụ Pope Francis nwụrụ ka ọ gbara afọ 88 n'ụtụtụ Mọnde ka ọ fọdụrụ nkeji 25 ka ọ kụọ elekere 8 nke ụtụtụ a. Ọkwa bụ nke si n'ọnụ Cardinal Kevin Farrell, onye kọwara na Pope nwụrụ n'ime ụlọ ya dị na Casacanta. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, amen. Ka mkpụrụ obi Pope Francis na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga site n'ebere nke Chukwu ka ha zuru ike na ndokwa, amen. ¡Viva el Papa!